Ya bụ okporo ụzọ si Ezira wee gaba Umuomaku pụta Enugwu-Umuonyia wee tinye isi na Achina bụ nnọọ nke ụgbọala malitegoro wee na-agbazi na ya dịka ọrụ na-afọ aga na ya akọkụ oge Ngozi Obileri mere njem na mpaghara ahụ ịmata etu ọrụ si aga ka ọ nọ wee kwupụta na ụgbọala na-afọ agbaze malite na mpaghara Ezira wee ruo Umuomaku wee kọwapụta na nke ahụ emegokwa ka ndị mpaghara ahụ nwekwa ntụkwasị obi ọzọ n'ebe gọọmenti nọ. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. N'afọ ndị gaburu aga, obodo anọ ahụ bụ ndị gụnyere Ezira, Umuomaku, Enugwu-Umuonyia na Achina bụ ndị ekewapụrụ ha n'ọrụ onwe ha n'iche n'iche. Ha anaghị enwe mmekọrịta maọbụ mkpakọrịta n'ihi otu ụzọ ahụ si wee dị, ọkachasị na akwa mmiri ahụ dị n'Ezira akpọrọ awụ mmiri. Mana ka gọvanọ Soludo banyere n'ọchịchị, o weghị ọnwa ole ma ole ọ bịara wube ya bụ ụzọ ka a rụọ ya, bido na kilomita nke 4 wee ruo na nke 12 na ụma nke kwụsịrị na Achina. Ebido ya bụ ọrụ, ya bụ ụzọ wee mepee. Ugbu a akwa mmiri awụ mmiri ahụ abụrụla ebe arụchara nke ọma. N'otu aka ahụ kwa eji okwute buru ibu ma na-egbochigasị ebe ide mmiri ga-esi wee buchapụ ya bụ akwa mmiri ma rụrụ ya bụ ụzọ nke arụbeghị na mbụ wee garuo Umuomaku. Ikpola ụzọ ahụ na igwu ọwa mmiri n'akụkụ na-abụ bụkwa nke na-aga n'ihu na ya bụ ụzọ bido na kilomita nke 4 ahụ wee ruo n'Umuomaku. Ka ọ na-agwa ndị ntaakụkọ ABS okwu, ka onye ọrụ ugbo bi n'Ezira bụ Maazị Hyacinth Ojimba gosipụtara obi aṅụrị ma kọwapụta na gọọmenti echetala ha, dịka ọ kọwara na ha na-ejizi ụgbọala si be ha garuo n'ebe ha na-akọ ọrụ dịgasị iche iche bụ ebe ha na-eji bụ ụkwụ atagbu onwe ha n'ahụhụ aga tupu ebido ọrụ na ya. Ọ kọwakwara na ha so na ndị na-ebupụta nri nyafụnyafụ na steeti a ma kwukwa na ọnọdụ ya bụ ụzọ na ugbu a ga-enyere ha aka ịkọpụta nri karịa ka ha na-akọpụta na mbụ, bụ ndị gụnyere ji, akpụ, ede, akwụkwọ nri na mmanụ na ọtụtụ ihe ndị ọzọ, ma kọwazịa na ha ga na-eretezi ego n'ihe ndị ahụ ha na-akọpụta n'ihi na ndị mmadụ ga na-esi na mba dị iche iche wee na-abịazi n'ebe ha na-akọ ọrụ ma na-egoro ya bụ ihe ha kọpụtara n'aka ha. N'okwu nke ya, ka otu onye eji okwu ya agba izu n'Umuomaku bụ Maazị Chidozie Ụzọ toro nnọọ gọvanọ Soludo maka nzọpụ ụkwụ dike ahụ ma kọwaa na ha atagbuola onwe ha n'ahụhụ n'ịkọpụta nri ọ ga-abụ ha rechaa ha anaghị ahụ ego ha ji alaghachikwa na ịrụ ọrụ n'afọ ọzọ, ma kọwaa na ụzọ ahụ ga-enyeziri ha aka ileta ego na ịdọta ọtụtụ ndị mmadụ juburu na ha agaghịzi arụ ọrụ ugbo ka ha bidokwa rụwa ọrụ ugbo. N'okwu nke ya, ka onye isi ọchịchị nchere oge nke Orumba South bụ Prince Neville Uchendu kọwara na gọvanọ Soludo egosila na gọọmenti nwere ike imetụ obodo dịgasị iche iche aka n'obi site n'ịrụrụ ha ihe ndị dị ha mkpa, ma kọwapụta na okpuru ọchịchị Orumba South bụ nnọọ ndị ritere elele na ezi ọrụ ọchịchị nọ ugbu a na Anambra na-alụ. Onye ji ọkwa project manager nke Tamad Construction Company bụ ụlọ ọrụ na-arụ ya bụ ụzọ, Injinia Maji Kuri, kelere gọvanọ Soludo maka ntụkwasị obi o nwere n'ebe ha nọ na ha ga-arụnwu ya bụ ụzọ, ma kọwakwazịa na ewepụ mmiri ozuzo na ha kara ịgafego ole ha na ugbu a, kwezie nkwa na ha ga-arụcha ya bụ ụzọ otu esiri tụọ anya ya site na ụzọ awara awara Ezira, Umuomaku, Enugwu-Umuonyia, Achina. Abụ m Ngozi Obileri.